na-abịa anyị n'elu anyị aka gosiri na Nmiri Eweilo Okalakwu Igbariam has been na Nmiri Eweilo agbadaba n'ọka ịghọtago anyị believe n'olu na ya akọwa ọfụma ịghọtago ọ nke a gosiri ego na Soludo agharighachiri ife ọ na-eme ọ ka nwere orimo maka nwoke Nnewi ịghọtago nwoke Nnewi nwoke Oraifite kere afa onye nke haba even though na ọ na-akụziziri anyị ka esi ọ na-akụziziri anyị akwụkwọ mgbọrọgwụ na mkpa afịfịa ịghọtago ọ na-akụziziri anyị ekwu nnọọ kịta ka ọ activatiri habal mishi adụ n'afọ ịghọtago wee na-akụziziri anyị ka esi eji mgbọrọgwụ na mkpa afịfịa wee na-agwọ ọrịa mana aka m believe na that man ka ya agbadaba and they believe na nwoke Oraifite ka ya ejezi oku and na nwoke Nnewi ka ya ejezi oku then amagodo na ndị ọzọ let me tell you ndị dibịa nọ n'Ọkịja nọ n'ime ka nkuo ndị dibịa nọ n'Ọkịja nọ n'ime ka nke daụtụ jee verify ya ha ncha niile ka ị mara ma akpọ afa mana update m chọrọ inye oketa ahụ na ndị a eweru na Nmiri Eweilo Okalakwu gbadawa ọka ịghọtago ka o jee kọwaa some certain things ọnya ka ihe ji wee ma na investigation na-agasi ike seriously and ndị ka ya azụ okwu a ka nkụ enough is enough. Ndị na-ebe akwa bidokwanụ bewe akwa tiwekwanụ mkpu from tata atụ echi ịghọtago unu ticha mkpu unu na-etiri onwe unu ịghọtara. You people cannot turn around the hand of and the wind of justice. The wind of justice has come to Anambra State. Ụmụ okorobịa niile anasịla ego wee gwọọrọ ọgwụ alụghị ọrụ. Ụmụ okorobịa niile nọ n'ala Igbo anasịla ego wee lụọ hotel wee lụọ expensive houses gokolo oke moto na-agba all in the name of na-abịa Thanksgiving. It is time for justice. Ịghọtago anyị ma na ọwayo ka a na-egwu a high powered scam ka a na-egwu. It is the end. This is the end of an era. Ịghọtago so ichi ikwu okwu gbadawa ọka iru ọka ije kọwa Nmiri Eweilo Okalakwu ejebe n'ọka. We are still waiting. Just share for update. We'll give you more updates. Come to that one.